Akwai na ngumburu mmiri. How many years ka ede? 20 years. 20 years. Akwai na ngumburu mmiri. Kedu ebe na aṅụ nke gị? Na nke Dimon. Na ebe. Akwai na ngumburu mmiri. Akwai na ngumburu mmiri. Kedu ebe na aṅụ ya? Na Okorobịa. Ịdị sure na ọ chọrọ irepu gị? Isi na enwe nakwala akwa ga. Nwa bụ onyinye Chukwu, adịghị ego ya n'afịa, adịghị eme ya nzute, adịghị eme ya obibi. Chi na-enye nwa, nwa bụ onyinye, ọkwa Chukwu na-enye nwa, nwa bụ onyinye Chukwu. Nwa bụ ezigbo ihe ka ọ bụ. Chukwu na-enye nwa. Mana ọ bụ na ịma na ịma azụnwu nwa amụtakwana. Ọ bụ na ịma na ike ji azụ nwa adịghị gị. Ọ bụ na ịma na ego ị ga-eji azụ nwa na enweghị time ị ga-eji ene mmụ gị anya. Amụkwana. Ọ ajọ omume na society adịghịzi mma today. O nwere vidio m fụrụ kịta anya mmiri gbaa m. Wee fụsị ụmụ nwaanyị ụmụazị. Echebu m ọsọ nsọ ụmụ nwoke na-agba mkpụrụ mmiri. Ama m na ụmụ nwaanyị abanye gokwu na ya. Fụcha ụmụ okirikiri ụmụazị 15 years, 16 years, 17 years ji mkpụrụ mmiri wee na-asa onwefe ahụ. Na-ajụ ka ebe their parents nọ. Some of them anọzi na asụ. Mgbe na-ajụ ka eje their parents na-eme ojibu na fe notice ibe na mmụfa na-ejefe ije. Ọ ndị nke a na-aga-apụ na street now. Je na-emebigasị ụmụ ndị mmadụ. Na-convert ụmụazị ndị azụrụ ọfụma to ịgba mkpụrụ mmiri. Ọ bụrụ na imi na nwere time ị ga-eji azụ nwa na ịdị busy, na ịdị too busy. Ọ na inwebeghị ego ma ọ na inwebeghị time ya, amụkwana nwa biko. Krapụ ịmụta nke ga-abịa mebela in society. So far na nwa gị ka nọ under your roof. Ọ ka bụ your responsibility as a parents ịdị na-enye anya. Ịdị na-ama ka o si eje na ka o si abata. Until o megide nụọ di maọbụ nụọ nwaanyị pụọ na be gị. Ị ma na ịrụchago ọrụ gị as a parents. Ọ dịgo mature enough inezi onwe ya anya. Because ihe na-afụ nke ikpeazụ awa youth na-eme nke ikpeazụ, especially ndị ka nọ under their parents. Odozi m anya. Onye ozi m ọnụ okwu. Ihe bụ alụ, ihe bụ sacrilege, ihe bụ abomination. Things as na ọ dịghọ mma n'ahụ. Ya nwa ka awa youth na-enokwu ya na-etinye n'ime ahụ nke ikpeazụ. And ndị abụcha ndị ka nọtakwa under their parents. Parents adịghị ọzọ after. Ọ bụ na ịma na ike ịzụ nwa adịghị gị ma na inwebeghị time ya, amụta na biko. Amụta na. Onye ebe? Onye Abagana. Ebe na Abagana. Okorobịa Abagana. Akwai na ngumburu mmiri. How many years ka ede? 20 years. 20 years. Mmago mani na ngumburu mmiri. Mpago mani na ngumburu mmiri. Kedu ebe na aṅụ dị mkpụrụ mmiri? Onye na wee ya. Onye na wee onye ebe? Onye ụmụ anụgo. Onye na wee ya osu na aṅụ dị mkpụrụ mmiri. Osu na aṅụ ya. Na bie kun na aṅụ ya. Okay. Kedu afa gị? Favor. Onye ebe? Ebe na Ogidi. Ụmụ anụgo Ogidi. How many years ka ede? 17 years. Akwai na aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe na aṅụ nke gị? Na nke Dimon. Na ebe? Na azụ nasa. Ka ị na-aṅụ mkpụrụ mmiri. Na nke Dimon. Dimon ị na-ekwu okwu mmadụ ka mmụọ? Ọ nwoke ka nwaanyị? Nwoke. Ka enyi gị nwoke? Kedu ihe keta ka ejide gị n'ifitedu? Kedu ihe ị bịara ime? Ịchọta nke iru. Nke iru osu na-aṅụ mkpụrụ mmiri? Kedu onye na-aṅụ mkpụrụ mmiri be ha? Onye na wee ya? Ọ da nke ị na-ekwukwa? Dadị ya na-aṅụ mkpụrụ mmiri. Oke unu chara nkọta ya ọ na-akwụ ya? Uche dadị ya? Uche onye na wee ya? How many years ka isi na-ede? 17. Mmago mani na-aṅụ mkpụrụ mmiri. Mọmị ga nwere adịghị mani na-aṅụ mkpụrụ mmiri. Onwe ndị bụrụ mani na-aṅụ mkpụrụ mmiri. Ị na-agakwa skuul? Ị na-agakwa skuul? Kedu aga skuul? Gụmị na-agakwa skuul? Iji ọsọ gbapụ na-aṅụ mkpụrụ mmiri na-agagharị up and down. Kedu afa gị? Oge. Onye ebe? Onye ọkụzụ. How many years ka ede? 21 years. Akwai na-aṅụ mkpụrụ mmiri. Akwai na-aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe ị na-aṅụ ya? Na Okorobịa. Uncompleted building. Dị na ebe? N'azụ plaza. Plaza Ifitedunu. Ka ị na-aṅụ ya. Kedu onye gị na-aṅụ? Kedu onye gị na-anabụ na-aṅụ? Kedu onye kụziri gị mkpụrụ mmiri? Enyi gị nwaanyị bụ onye ebe? Onye ugbo. Kụziri gị mkpụrụ mmiri. Kedu afọ ya? Ifeọma. Kụziri gị mkpụrụ mmiri. Mkpụrụ mmiri a nke ego ole ka ị na-aṅụ na-ede? 1000. Ọ na-ezuru gị. Ị na-anọ kọmputa bilding Ifitedunu na-aṅụ mkpụrụ mmiri.
n'azụ plaza Ifitedunu kedu ebe ị na-eji egote ya n'oyi agụ na junction Ifitedunu ị ma ndị na-eresi gị ya gụnwe ma ndị na-eresi gị nke unu na-aṅụ ka ebe ị na-egokwu ya kedu ebe ị na-eji egote ya ebe ọ na-anọ eri ya na junction Ifitedunu ka ọ na-anọ eri ya gụnwe kwa the same place egote ise ese egote ise ese onye na wee kụziri gị ịṅụ mkpụrụ mmiri okay no problem bịa tata ejidere unu na Ifitedunu kedu ebe unu na-eje kịta ka unu jeme gịnị ka o jegote gịnị ka o jegote gịnị na ebe na junction Ifitedunu ọya ka unu na-eji gote kịta wee jide unu mkpụrụ mmiri unu aṅụ ịṅụcha ka ihe ọ na-eme gị ọ na-adị gị mma n'ahụ nke ego ka ị na-aṅụ ị na-ede nke 1000 ka ị na-aṅụ ị na-ede gụnwa nke ego ka ị na-aṅụ ị na-ede ofu ugboro ka ị na-aṅụ ị na-ede so ihu na-agwa kịta wee eziokwu na-ene m anyị n'ihu ihu na-agwa kịta wee eziokwu na-agwa anyị onwe ndị bụrụ mmadụ na-aṅụ mkpụrụ mmiri gịnị ka m gwa gịnwa maka obodo a akwansi ka abịazina na Ifitedunu mbọsa a jide gị n'ime ahụ na ebe 3 akwansi ka abịazina na Ifitedunu akwa m gwa gị ya kedu ị na-achọ na Ifitedunu today Chinemerụ ka unu ṅụkọ mkpụrụ mmiri ka esi werute gị unu na-agbazi mkpụrụ mmiri onye na wee kụziri gị mkpụrụ mmiri ịdịchọ ihe na-agwa ya ihe na-agwa iwe eziokwu onye na wee ya kwa mpa mmadụ gịnị ka imerie gịnị onye na wee dọkwa gị akwa ịdịchọ ihe ọ na-ekwu eziokwu ka m fụgodi ya akwa ka ọ dọkara gị mgbe onye na wee ya si na ọkụ dị na gị i wee jụ anọ ya makụziri gị mkpụrụ mmiri ịdị ihe na-agwa ya eziokwu eme gị fọs na iyi na-ekwu unu wee dị na ha emechazi ikpe ọkụ unu dị na ha o wee dọkọwa akwa gị yipụgoro akwa nke iyi n'elu ka efugosi dọka akwa gị ahụ isi na onye dọkara akwa gị ọ chọrọ ime gị repu ịdị chọọ ihe ị na-ekwu ha lọ nke ịṅụgo mkpụrụ mmiri gị nwa ibido nwa mkpụrụ mmiri nna ha lọ nke ịṅụgo mkpụrụ mmiri ehihie ka ịṅụgo mkpụrụ mmiri ị na-aṅụ ọ na-adị gị mma n'ahụ ịṅụcha mkpụrụ mmiri ka ihe iji eme gụnwe ịṅụcha mkpụrụ mmiri ka ihe iji eme kedu gị na-erite na mkpụrụ mmiri onwe gị dị na mkpụrụ mmiri unu afọ obodo ọzọ ya na-aṅụ mkpụrụ unu Ifitedunu ka ya bịara aṅụ ọ dị mma maka na abụrụ nkịta na Ifitedunu na-adị free na-akpa na-eme ihe ọjọọ na Ifitedunu ọ dị good onye na wee ọ na kịta ọ nọ bie kịta sa ije dị anyị afọ ya ịdị shọ na ọ chọrọ irepụ gị isi na nwa dọkara akwa gị wepụ aka na akwa ahụ ya nwa dọkara gị akwa ka o repuo gị